Orugono, a na-ebulukwa mmadụ elu ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ị ga-adị Eze-Ana Ugochitubelu, nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha ndị ụka eriga anyị from the back, ndị oche eri anyị from the back. Fọdụsị kara aka ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka aga. Good day, viewers all over the world, lovers of Ezioku TV. I welcome you all in today's edition of Question and Answer. We have in our midst a true Igbo spiritualist, an ordinary evangelist. Sir, you are welcome. Well done. Please, I would like you to introduce yourself for our viewers to know you, most especially those that today is their first time of joining us. Okay, my name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu, oraifite. Aha njiwechi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Dalo. Thank you so much, sir. Is there anything else you want to say to our viewers before we proceed? Yes, viewers. Today, I don't know 1 November. Na-etu ndị oyibo si agụ arọ. Anyị nọkwa na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa. Ndị mmadụ na-esonye na ya bụ aja site na mpaghara ụwa dị iche iche ebe ọ bụla ị nọ under the sun. Distance abụrụ ebara ya n'ọrụ anyị na-alụ maọbụ na aja anyị na-achụ na temple. Aja abụ aja yiri n'igwe. Aja mbuli elu, aja ịpụta ihe. Aja esigoro na ebuli ọtụtụ ndị mmadụ elu. Mana ya anaghị esi ihu ọrụ na social media maka na ọ nwere uru ọ bara, ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Mana ana m achọ ịgwa gị na ike dị na aja a na-achụ n'igwe. Ka esi esonye na aja, ndị na-esonye bụ na ya amadịgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ka iwe esonye na aja bụ forward ya 3 prayer request. Then email donation token to the account number. Echatizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Ihe anyị na-eme bụ na anyị na-ewe prayer request debe na ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị tiri ọnwa November. Yes. Ọnwa November ka ụmụ m mere exactly 2 years I did it. I can tell you massive testimonies. So ọ bụrụ na ịchọrọ isonye na aja, ịchaatị m na WhatsApp. Yes. 0813 82 43
871. I repeat, 0813 8243 871. Or number I have iwe jide. He send their message, boy. Upon a may pick it, my PA will pick it. We drop a message. I get your gaka. Me open a book so boogie. We have Basalo, Igbo spirituality. Dal. Thank you so much, sir. Thank you. Once again, you're welcome. We have few questions to ask today. Number one, you talked about spiritual work. So someone asked, why is it so important to be doing spiritual work? Thank you for this question. Let me explain something. Do you see this word you are saying? This word is it's called earth. Now, other than though you go arrange it to my Mercury, my Jupiter, my Henry, so this is earth. Earth is gross material world, and this earth is governed by the spirits. Here on the Akita one more. Yes, before man was created. I don't know what the Bible I am aware of Genesis. Also, na chukwu oke bụ ụzọ kee ihe niile dị n'ụwa wee kechaa ihe niile anwa nọọ mmadụ bụ ihe ikpeazụ kechaa the elemental beings and the mystics, all the entities of powers nọbụ n'ụwa na-agagharị na-eme mma ha nọ before man was created to be the caretaker. So ụmụ mmụọ ndị a niile bụ ndị chukwu okike kere, the spirits, ka ha continue na-maintain na further creation before emechazie wee kee mmadụ bụ higher being ka mmadụ bụrụ caretaker. So ihe na-achọ iweta ebe a bụ na ụmụ mmụọ nọbụrụ n'ụwa na-enekọta ụwa anya before akpọtazie mmadụ bụ the higher being ka mmadụ supersede ndị a niile. So ihe na-achịkọwa ahụ na ụwa nọ na ya ụwa mmụọ. The spirits control the physical. They are the movers and shakers. As long as you are in this world of God's material, you need them. You need those and mystics, you need those mental beings, you need those entities of powers. You need them. Apart from them, you can do nothing. You know why? Ike ha ji alụ ọrụ bụ ike Chukwu. Ndị njelu nke Chukwu, Chineke, God Almighty rule this world by proxy. So nọ ndị njelu nke a Chukwu iyi esi n'aka ha wee jekwuru Chukwu. Ya bụ na ihe ọpụta bụ na ngozi ọbụla ga-flow back to you bụ ngozi si n'aka Chukwu okike wee banye n'aka ha. Ha nwa bụzie ndị na-dispense the grace. Ha bụ ndị na-ekesa amara Chukwu. Ị nwere ike isi na-ema Chukwu ma ọ bụrụ na ị nwere ike be closer to these entities of powers. So n'ụwa anọrọ ụwa mmụọ. O nwere okpukpere ọnwụrụ nọ n'ụwa ekwenyere na mmụọ dị. So n'ụwa anọ n'ime ya ụwa mmụọ. So ọ bụrụ na ị chọrọ ka ebe a dịrị gị mma, ị ga na-achụ iri aja mmụọ. Gị na ụmụ mmụọ ga-adịrịrị mma. You will establish ihe kpọrọ personal relation PR with ụmụ mmụọ maka na ọ n'ụwa mmụọ ka nọ. So ọ bụrụ na ị nọ n'ụwa, ị ga na-arụrị ọrụ mmụọ. Gị na ụmụ mmụọ ga-adịrịrị mma ka iwe nọrọ ọfụma ka ahụ wee foo gị. Ọnya ka anyị si na onye ọ nọ n'ụwa ga na-arụrịrị ọrụ mmụọ. Must be doing spiritual work. By doing those spiritual work, you are building bridges with those ụmụ mmụọ ndị ọ bụ ọrụ ha ineta ụwa anya ka ha wee gọzie gị. Maka na Chukwu oke na-agọzi gị site n'aka ha. O nwere anya furu Chukwu. Ihe ị ga-afụ ụmụ mmụọ. Ọnya ka anyị si gị ka ị rụwa ọrụ mmụọ, chụba aja mmụọ, gị na ụmụ mmụọ dị na mma. Maka na ụwa nọ n'ime ya bụ ụwa mmụọ. Ka kwụsị ebe a. All right, thank you so much, sir. Your fan said I should ask you, is the love feast day the same date with your birthday?
And another said I should ask you, can you tell us more? Can you educate us more about the upcoming Love Feast? Thank you so much. The Feast of Love Feast in the temple has been an yearly event. All bossy IG anyị na ndị frendị enyi anyị na ndị ihe anyị na-eme na-amasị site na nsọtụ ụwa niile. Ọ mgbe anyị ji abịakọta ọnụ chụọ àjà kpee ekpere kwubie okwu nwa aṅụrị together. The friends of the temple, anyị gbara ndị friends of the temple. Friends of the temple festival na-abịawa the same date with my birthday. Ọ mgbe anyị ji celebrate mmụọ na temple a na-akpọ otu Igbanijele. Ọ na-afọlụ date with my birthday. So ihe na-achịkọwa ahụ na arụ ọbụla anyị na-eme ya echefuna na 2021 mgbe anyị mepere the new house of Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Ọ na the same date ka m gbara ọfala ọzọ Eze-Ana maka echabugo m ọzọ. No, that's first of every month abụ share love to our friends and well-wishers, especially friends of the temple. So ebe ọ bụla ị nọ wee na-anụ olu m, ị na-anụ olu m from social media, ị na-anụ olu m from Eziokwu TV, and ihe anyị na-eme na-amasị gị, you are invited. So ụbọchị ahụ kwa my birthday and to celebrate my birthday with me. So you are invited. Ị na-abịa ụbọchị anwa kwado akwado, a ga-erikwazi ma ṅụkwazie n'ụbọchị anwa. Ọ hawa yearly event. Amakwazi ndị enyi anyị ndị nọ na mba ofesi, ndị nọkwa na yes. So now I'm onye ọbụla invite. If you love me, if you love what I'm doing, you are invited. 1st December, echefuna. Thank you. Mmemme na-ebido ụbọchị anwa 12 noon. 12 noon. Ọtụtụ ndị enyi m ndị nchụaja ga n'ụbọchị anwa. Yes. Ọ bụrụ na anyị kasị ụka n'ọdịnala by 12 noon, ebido 12 noon on the dot. Then mmemme ndị ọzọ ịkụ ngaji n'eze na ibu n'ihu elu. So ebe ụbọchị ahụ ṅụọ ọgwụ afọ. Rice and stew, very plenty. Thank you. You're welcome, sir. Yeah. You mean we all are invited to the Love Feast / your birthday? Yes. I will be there live. Yeah. Fans and viewers all over the world try to be there. So the third question is, so many people do rush into Ordinana, thinking that Ordinana guarantees your riches. Like whenever you are into Ordinana, you will get rich immediately. So what advice do you have for such people? Anyway, the thing is that it's wrong impression anyway. The truth of the matter is that as Igbo, that you are doing work that is expected of you, aligning yourself with the ancestral forces, and aligning yourself with the Mosogi who you are supposed to do. All he was in and they can be both at you, see the head and see and go on your career. More than align with the forces so with your ancestral forces, you will stand gidiba. Upu Yelugana. Ekuruka nwoke si akwụ. Yes. Maka na ọ bụrụ na iji n'aka gị mee onwe gị onye ọbịa na ana nke ọmụmụ gị. So ịrụ ọrụ ịmụ ị na-alụ na-echukwa chi gị na-echukwa ya forces so gị bụ ihe a tụrụ anya n'aka gị na ịga na-eme dịka onye Igbo. So ọ bụrụ a guarantee n'ime ihe ị kwesịrị ime na ị ga-adị rich. Note this. Enwelu many principles na guarantee richness. Yes. Enwelu so many things na guarantee richness. So once you apply that principle of wealth creation, you will have it. Ma ọ bụrụ na ọ dị n'akara aka gị. Maka ndị Igbo na-atụ si na-agbaka m mbọ bụ ego nri. Ego that is feeding your 3 square meal. Let me give you an example.
na agwọ ndị ụka ọbịa ekwuru na a ga-enye gị nri nke ụbọchị asịrị ọghị na a ga-eme gị ka ị bụrụ bilionia. So ihe Chukwu oke na-agaranti ihe niile o kere eke bụ nri ụbọchị to be able to take care of yourself. But having riches is special gift of God. Ị bịa na Bible, enwere ọtụtụ ndị mmadụ nọ na Bible, yes, ha na-eriju afọ mana ha bụrụ ọgaranya. Enwere mmadụ one bụ one apịmpọịntịrị na ha nwere riches dịka King David, King Solomon na ụfọdụ ndị ọzọ dị iche iche gbara afa ha na ha bụ ndị nwere akụ na ụba. So akụ na ụba awụ blessing Chukwu oke na-enye ndị mmadụ. Mana ihe m na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ị adaptụ onwe gị na-eme ihe ị kwesịrị ime, ewepụrụ gị nseke ga na-ewetara gị ka nri ọnụ kọ gị na daily feeding yourself is daily blessing Chukwu oke grantịrị onye ọbụla. So if you start to live a good life, ihe ị ga-eri ama akọ gị. Mana being wealthy is special blessings. And if you are specially gifted, a ga-enye gị the akọ na uche inidiri ị ga-apply na etu ị ga-esi wee apply ya those natural principles that bring wealth ka o wee nwee ike lụrụ aka. So ihe na-achịkọwa bụ na agbakọ m mbọ bụ ego nri na ụba na-esi n'aka Chukwu abịa. So ọ bụrụ na ị na-eme ọdịnala ibuna n'obi nọọ ime wee anụ ọdịnala, ego eju enuju ala. Spiritual work ị na-alụ has nothing to do with wealth creation. Ihe iji alụ spiritual work bụ ka ị kwụrụ ka nwoke si akwụ. Ihe awụ foundation ka ị na-ele. Ịlụ ọrụ mmụọ ị na-alụ ka ị build bridges, fraternize ya with ụmụ ya spiritual forces ka ha dị na mma, ka ha kwudolu gị. Then ọ bụzie na ị ga-eme attain riches, nke a bụzi mbọ ịgbaziri onwe gị. However, they will give you support. Ma ọ bụrụ na ị bute ụzọ, then enye support. Mana ọ bụrụ ha nwa ya agba mbọ, ọgụ nwa ya agba dị mbọ. So ihe m na-achịkọwara gị bụ na nọọ ihe dị na wealth bụ mbọ ị gbatalụ ka ị ga-eri. Ọ bụrụ mmụọ ama esinata n'elu daara gị n'ala tụdatara gị. Onye ọbụla sịrị gị ka ya lụchalụ gị ọrụ mmụọ n'ụtụtụ ije na-akpatị kpọọ akpati ahụ uku ego abịa na-edesivu gị. Ihe a bụ magician. Oke, ọ bụrụ na onye agha nwere the power ivoke legal tender ego, ọ batakịrị ihe ọ na-anara gị ego, ọ na-anọrụzie na bie na-eprinti ego ga na-apụta. Ọtụrụ possible. Ịghọtara ya? So o nwere ihe dịka na onye ọbụla na-asị gị ka ị bịa lụọ ọrụ gị na-achị scam gị. Ọ dị ife a dụrọ because that money here is a magical money. It's not real money. Ọ bụ na ọrụ money, nwaanyị na ya nwe anọ na bia na-eprint ya, nwaanyị ọ ji achọkwazi ya normal money. So mana ihe na-eme ndị mmadụ wa anya ukwu and aghọtara ignorant. So kere ihe na-ekwu maka ya, ihe ọ kwuru na anya ukwu protect ya gị from mmadụ ịnara gị ihe nke gị. Then ihe gbatazi na mbọ ka ị ga-eri. So burie n'obi na ọgụ nwa ya gbapụta mbọ ihe ị ga-eri na ihe mmụọ ga-emere gị bụ ka ọ dị sure dị nwere peaceful atmosphere around you. Then when you walk your way out. About law of karma. Law of karma simple means natural laws. Natural laws means that Chukwu can book it out. Also na yakoro kogagolo. Only the law to mandate to all the spiritual forces that whatever a man sow, so shall he reap. Go and read this Galatians 6:7. Say, God can never be mocked. Whatever you sow. Let me give you an example. Whatever we plant, so shall we reap. So, ọ bụrụ na ịghọta ọfụma na nature emegie na ihe ọbụla ị kụrụ, mkpụrụ ọbụla ị kụrụ ị ga-aghọrọ. Then, ị marụ na enwere law giving back. So you need to be mindful of whatever you are sowing. So law of karma is like the conductor that ensures that if you kick ball on the wall, it will bounce back to you.
that law that so that you will reap goodies. Thank you. You're welcome, sir. Yeah. Your fan said you should tell us more about these monthly rituals. Okay. Monthly rituals is what we normally do every month. It's simple. Monthly ọtụtụ ndị mmadụ ịchụ aja n'onwe ha mana achụọ nke a chụrụ n'igwe ọ na-adị ile ọ dị n'okpukpere niile. Okpukpere niile na-enwe love feast. Okpukpere niile na-enwe feast. Ịgbara ya feast, ịgbara ya festival. Ọ dị n'okpukpere niile nọ n'elu. Then ije n'okpukpere anyị ndị na-esi isi n'ala enwere many feast. Enwere many feast. So etu akọ dịkwa ndị Christians dị something etu akọ dị n'okpukpere dị iche iche enwere many feast. So maka ọ sị na ha ghọtara n'ọnụ bekee na gị. Let me give you an example. Or if you like now, bring bad note, 500 naira dirty note. It's good money, but yours is dirty. But we don't tear money. I can't in Nigeria say where. You will that 500 naira note. We use the same money. Use that bundle of money. Go to the same shop where you wanted to buy that small thing of 500 naira that rejected that money. Put that money inside a bundle. See, go to that shop. Ensure that you buy a lot of things. 50,000 naira. Give the same person that bundle of 50,000. Okay? That person will count that money. That person will see that you are dirty 500 naira note. The person will still say thank you. Pack your this and give you. That is the power of quantity, power of numbers. So even you, that prayers, that thing you have been asking for can be accepted if another force join force with you, and that your prayer will be answered. Let me give you an example again. The man could like ihe ọmụmatụ. O nwere onye a na-akpọ Ana, di ya Elkana. Ana bụ nwunye onye nchụaja, Elkana bụ onye nchụaja. Mana Ana m nwunye ọfụ n'anya amụtara nwa, a na-ekpe ekpere na Chukwu okike maka nwa. O wee ruo otu mgbe annual festival ha na-eje na Shilo. Ha wee je nyawa annual festival. Mgbe Ana je na temple na-ebe akwa na-ama jijiji na-asị Chineke maka ọnọdụ ya. Ebe a na-akpọ Eli, nnukwu onye nchaji a dị in charge of that temple wee bịa fụ ya nọ na ya afa wee fụ ya ebe ọ na-atanwu na-ewesịa wee bịakwutesi Ana kemgbe ibidozi ṅụma mmanya. Ana wee sị onye nwe m na ọnwagwọ mmanya ya ṅụrụ kama etu esi wee dị ya n'obi ka ya ji bịa n'ihu Chineke ka etiwuo obi ya n'ihu Chineke. Eli dịka onye nnukwu onye ntụaja wee kwubie okwu n'ọnọdụ ya wee sị ya Ana ngwa na n'udo ka Chineke mezuoro gị ihe yọrọ ya. Another force have added. Echefuna na di Ana na-ekpebe ekpere na be ha mana ọnọdụ agbanwere mana ị need another force ga-ekwubi okwu n'isi ya. Ana na di wee nara wee mekọ Ana wee dịrị ime wee mụọ nwa akpọrọ Samuel. O nwere ihe ịghọtara ihe m na-achọ ịkọwara gị bụ na o nwere force nwere ike add to your own voice anụ ahịhịa gị. Onye akpatara ije abịa n'igwe for a purpose, a present all the prayer requests of onye ọbụla. Choose aja as a group. Ọ na-eme n'ifin ndị ọnọdụ ha dị ala na ekpere ha na ọ dị ka ya anụ ekpere ha mana achụọ ya n'igwe ekpere ha na-eso accept to all. Let me give you an example because I'm na some of you aghọtara ihe gbasara spiritual. Ọ bụrụ na a nọrọ in group na-achụ aja na-agbagota na mmụọ na-eme spiritual exercise or whatever, the highest level of the purest soul, the purest person in their midst will draw all the other people, participants, to the same level, spiritual wise. You might not understand it because when you level level here, how things work in the spiritual. But you have not checked all again. Ike dị na aja na-achụrụ igwe maka na igwe bụ ike. So ihe anyị na-ekwu na ya onye chọrọ ịmata maka nka echi isonye ya. It's very simple. They can see we na mbido aja I go 2 years na November come exactly 2 years. I can tell you no one na-eso ya na aja since that 2 years till now. O nwere ndị na-ebu ukwu yearly.
like this year na don't go ndị book from January till December. Anabaikwa na January ha emekwa akwụkwọ another one for throughout the year 2024. That's how it works. So ọ bụrụ na ha dị afọ uru dị ha mana eso ya mana achọ ka nkọwa arụ n'ụrụ ihe dị etu a obere ọbụla na-enwe ihe a na-akpọ prayer anyị n'igwe and the consistent prayers na the weight onye kpatara ife na ọ bụrụ ndị ụka Rom nwere ihe a na-akpọ novena mass. Novon is 9 n'olu Latin mana ihe na-achịkọwara gị bụ na ihe eji eme ihe nwee some number of days a na-eme nke anyị na-emezi ofu ọnwa to accommodate everybody and na mkpa onye to onye si dị. So ọ aja ọ na-abụ isonye na aja bụ ihe ị nidiri ime ife ọrụ ya 3 prayer request, then mee donation token to the account number. That token ahụ ị mere aka usoro ego eji ego ihe eji achụ aja a ga-eji ewe na-achụ aja kwa ụbọchị chiri na 9 days ya that 1 month ahụ. Then ebe a ka a ga-esikwa wee go ihe aja dị iche iche ma ihe ọnụ na-eri ma ihe mmee ma eburu ma ọkụkọ gasị dịgasị iche iche ihe na ihe eji emesara aka at the end of each month. Nwanne chụba aja na-esonye na aja ọ bụgoro nọ nke ịma achụ n'onwe gị maka na nke bụ eziokwu bụ na token ị na-eweta ọ bụrụ na asị gị individually gị jee chụọ aja that token ahụ ị na-eweta anwe might not be enough gị nwee chụwa aja ihe mme as a individual, mana collectively onye ọbụla weta nke onye ọbụla weta nke then nwee ike wee chụọ aja together. Maka na asị gị nwa weta ego eburu single handedly ọ ga-ebu aka. So mana collectively unu niile nwere ike ịbịakọta ọnụ wee gote ya wee na mmụọ unu niile ọfala etosara maka na ihe unu mere collectively in one love. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme ise dịkwa na message na WhatsApp na ị chọrọ isonye forward zie details gị anyị na-achụ aja ụtụtụ ọ bụla ejegori m n'ụtụtụ aja ekwubi okwu chụọ aja n'isi ndị niile so nke ọnwa and ị nwekwara ike isonyekwa na aja at any point in time. Ọnya ka eji wee mee homework that ọ bụgoro na join mgbe ọ ka fọrọ 9 days you are still on track. Join goro mgbe ọ ka fọrọ 21 days you are still on track. Anywhere I join because it's a whole month ritual and the distance abụrụ ebe ị nwere ike isonye ebe ọ bụla ị nọ na nsọpụ ụwa dum maka na ike Chukwu ruru mba. All right, thank you so much, sir. Yeah. Distance is not a barrier. Distance. So, the 6th question is: if someone is sick, tell us what the person should do first. Yes, I want some impression you can correct ya. Chukwu okike kere ụwa kechala ụwa na akwụkwọ Genesis. Ka m were ala gị ka story wee malụ atụ. Wee kee ihe niile mmadụ ga-eji wee nyere onwe ya aka. I can tell you for fact that nkụ dị na mba na-eghere mba nne. Oyi ọbụla agbụrụ ọbụla na-aya ihe a ga-eji gwu ya dị na be ha. Quote me anywhere. Any sickness ọbụla ịfụrụ agbụrụ ọbụla na-aya ihe a ga-eji gwu ya bụ sickness dị na be ha. Ka mmalụ atụ. Ọ bụrụ na ahụ adịrọ gị were ọsọ were ije jee ụlọọgwụ. Ị ga-ejerịrị na dibịa n'aka dibịa onye ọrụ ahụike ma gbasara ya bụ ihe na-aya gị. Yes, ka o nyocha gị ahụ. Enwere so many ways. O nwere ike o nwere ọya ga na-aya gị ị nenecha anya ọ bụrụ na ihe ị nidiri bụ example onwe ndị na-adịda nwunye na-achọ nwa. Enwere ndị dibịa ụfọdụ ndị ọrụ ha bụ inye ọgwụ isi ọgwụ maka ndị na-achọ nwa ndị na-egbuju afọ. Na be nna anyị nwere ọgwụ ya. Ndị asị na nwaanyị na-enwe afọ ịchọ ọkụ anyị nwere ọgwụ ya na osi n'aka nna anyị ha. Ọ ngwanụ ndị dibịa ndị ọzọ na-enye jụọ ese n'obodo isi na-enye ọgwụ nwa. Ịghọtara ya? Now enwere ụdị ihe dị iche iche ya wụ inwe ngwa nke bụ o dipendere ihe wụ ya problem. Ọ bụrụ na ya problem ọ ya ka anyị si gị na ị ga-eje ụlọọgwụ. Ene n'ụlọ ọgwụ ọ bụrụ na ihe problem gị bụ infection ndị ma gbasara inye ọgwụ infection nye ọgwụ infection dị mma. Ọ bụkwa na problem gị bụ na enwere other sickness ndị ọzọ problem efolo ya
ijesie ụlọ ọgwụ mesịa ihe ị kwesịrị ime n'ụlọ ọgwụ before ikwuwe okwu weda ma spiritual mgbe ihe ọtụ ndị mmadụ na-eme mistake ihe afụ onye ahụ adịrọ ma eje ụlọ ọgwụ ọchịnọ mmadụ merie mana before ikwuo nke a first of all jekwugolu dibịa onye na-afụ maka arụ ike weda ma dibịa oyibo ma dibịa ọdịnala ka ha find golo out ihe wụ ya problem. Ọ bụrụ na health problem ka ị nwere asọlvụ ya health problem mana o nweziri problem mmadụ nwere ike inwe ọ bụrụ na mmụọ tiri aka na ya nke ha dị iche mana first of all jegoro lab ọ bụ ozie na-ejere lab enerecha ahụ asị na onwere ihe afụrụ na-eme gị but ya die then mgbe anwa ị now look into ma onwelu mmụọ tinyere ya aka ma ịzọere ụkwụ na ụkwụ ekperima ma ị maa na o nwere ihe ọzọ gwara ya mana ị ga-ebu ụzọ megoro onye abata ụfọdụ ndị mmadụ bịa m sị m na ha nwere ọya dịta mmasị ichebe ụlọ ọgwụ kedu ihe dọkịta kwuru dọkịta kwụzie na ihe a na-eme gị gbakwara ya gharị na ya emechaghị ihe niile ya kwesịrị ime then iweruzie mmụọ wee so di ya ka bụ ofu example o nwere mistake ndị mmadụ na-emekwa o nwere ụfọdụ ọya ụlọ ọgwụ enwere solution to it. I'm sorry to say it but it's fact. O nwere ụfọdụ ọya ya abụọ na-eme mmadụ ihe ụlọ ọgwụ na-eme ya management aga na-enye gị ha na-akpọ maintenance drugs ha ga-emegide maintenance ịba ya dị second stage like cancer like diabetes enwere total cure ihe a na-emeghu a na-enye gị maintenance ha na-akpọ maintenance drugs ọ ga-enyegide gị from ọgwụ from stage 1 ọba stage 2 ọ ga-enyegide from stage 2 ọba stage 3 etu a ka ọ dị dialysis ọ ga-emegide oge kidney problem ọ ga-emegide liditi n'ọsịzie gị na onwe ọzọ ife a ga-eme na transplant so managing ka ọ na-eme ya ọ dị agwụ ya agwụ etu a ka ọ dị ihe a na-akpọ enye ule etu ihe a na-akpọ enye ule yes ọnya ka m ji agwa ọ bụrụ na ịma onye nwere ya na o nwere ofu celebrity a na-eru mụ na o nwere enye ule ọ bụrụ na eziokwu like Mr. Ibu ọ bụrụ na ihe a na-ekwu na onwere ọ bụrụ na enye ule ka o nwere this wound na-adị mmadụ n'ụkwụ adị ana I will advise him to go to traditional medicine. You know why? Enwere herbs eji agwọ ya agwọ ya na final mana ọ bụrụ na ọgwụ oyibo enwere total cure for it ọgwụ oyibo nwere ụdị ọya elu they will recommend asọ na ọdịgo cancerous ebe ego ụkwụ and ọ bụrụ si ya ka o mee ọnwụ na-ebesie onye akwụkwọ ọbaka n'ụkwụ nke ọzọ ịma reason na the body onye anwa dị too acidic nwere too acid nwere too much acid ọ dị acidity so because of that as long as na-detoxified or those acidity dị n'ahụ onye anwa and onye a nwere ike ọnwụ na nwekwa diabetes to not go so ndị ma anya ya ga-ebu ụzọ n'egoro ọgwụ ọ bụrụ na nke na ihe emere eme as poison emebigoro that poison ahụ enyeweghị ọgwụ detoxify ya those acidity nọ n'ahụ gị n'ezi onye ahụ ọgwụ ahụ ewebido nabataba ya so e nwere process so mana ihe na-achịkọwa bụ na ọ bụrụ na ahụ adịrọ gị jegoro ụlọ ọgwụ ga-edetamin ihe a exactly ihe ọgwụ mana ọ bụrụ na ụlọ ọgwụ sị gị na amara ihe a na-arịa na amara ihe a na-agwọ nwanne bịa were herbal medicine na before ndị ọcha eweta ụka orthodox medicine ndị nna nna anyị ha nọ and onwere ọya ndị abụrụ ọya na-adịbụrụ mgbe a and ome ha na-agwụ ya ihe na-achịkọwa gị bụ na ịbụrụ onye Igbo ọya ọbụla onye Igbo na-aya ihe a ga-eji wee gwụ ya dị n'ala Igbo ịbụrụ onye Afrịka ọya ọbụla onye Afrịka na-aya ihe a ga-eji gwụ ya dị n'ala Afrịka because ọ bụrụ na kedu mgbe ọgwụ oyibo emere awepụtara ya yes kedu the year na advent of English medicine ị na-achọ ịkọ na ndị nna nna anyị ha before that time ada na-ebi ndụ yes so ihe na-ekwu bụ nwa onye ahụ adọrọ jekọrọ ụlọ ọgwụ ka enyocha ahụ mara ebe ya problem si then mana enyochazie gị ahụ ọ bụrụ site na agwọgidoro na onwe nkwarozi ọgwụgwọ ma ọ bụ na ha enwere solution
ma na ọ daa na nke na try and error mmasị gị chigata azụ bịa nara ọgwụ ọdịnala. Yes, mana bụrụ ụzọ jeburu ụlọ ọgwụ ka ị mara exactly ihe na-eme. Daalụ. All right, thank you so much, sir. Daalụ. The seventh question is doing this spiritual work requires constant repeat and consistency? Yes. Ọ bụrụ o nwere ọrụ mmụọ ụfọdụ ọ ga-abụ ịlụọ ị mara na ị ga na-emekwa from time to time lụọ ya, mana ọ bụrụ ha niile. Yes, mma mara gị atụ. Example, ọ bụrụ na imebi ọgwụ. Yes, imebi ọgwụ is done once. Yes, ọ bụrụ na o nwere spell aka azụ, unless na enwere repeat of it as a refresh one or fresh one. Mana ọ bụrụ na ọ that particular one, onye maara anyị ya lụọ ya once and for all, mebie dị ọgwụ. Mana enwere some certain spiritual work nwere ike ịbụ ihe ị nwere ike ịda alụ from time to time. Depends. Like example, to align yourself with your spiritual forces, your chi, requires from time to time. Because in our mmadụ nso, from time to time, you benefit more than seeing you once in a while. So enwere spiritual works ndị bụ na-enwere ike area once. When ndị bụ na ọ bụ you repeat them. When ndị bụ na ịlụsịa ya once, other ones bụzi just ime ile ọma. Example, complete ọlụ mmiri setụrụ ndị mmiri is done once. Yes, but however, gị na ha emego udo, mana ị ga na-emekwa from time to time. Ịchụkwa ka mma atụ gị ghọta ihe m kwuru. Ọ bụrụ na ịnụ nwaanyị n'ala Igbo is done once. Yes, ịgba nkwụ nwaanyị is done once. However, ọ ma akwụsịkwa gị ịnọ igoro bred nye ndị ọgọ gị. O nwere ike Christmas iburu akparait nye ndị ọgọ gị. Ịnụgokwa nwaanyị o, mana those ones are just maintenance. Yes, and in Igbo spirituality, there were so many things that were sacrifice. O nwere ndị mma nlusigoro ọrụ like 2-3 years ago. Onye nke mma 3 years ago. Mgbe m nụrụ ya most of the spiritual work. Since that time till now, ihe ọ na-emedebezi bụ ide esonye na monthly ritual. But isonye na monthly rituals n'ụzọ dị ka onye abụ ihe ọ na-eme for a very long time now. So ọ bụrụ na akwụsịgo ụgwọ iji ihe ga-eme uto ka ị na-esho ihu gị n'ihu mmụọ, nwere ike ọ bụghị dị ka monthly ritual anyị na-esonye ezi ya ka a karịa present ya name, ka a karịa present ya name and ya face n'ihu ụmụ mmụọ. Ụmụ mmụọ ka afa gị sokwa n'afọ a na-akpọ n'ihu ụmụ mmụọ. Ụmụ mmụọ marụ na ịka kwesị ike. So ihe na-achịkọwa bụ na ọ bụgoro na ijiri ego, ọ bụgoro ị na-atụ nzu na-atụ edo, nwee mgbe gị na ụmụ mmụọ ji akpa nkata. Very important. So ihe na-ekwu bụ na most ọrụ mmụọ once and for all, mana enwere ndị ịkpọsị maintenance work. Thank you. All right, thank you so much, sir. The eighth question is, what is responsible for ups and downs in life? There were so many things na-ebute ups and downs. Let me give you an example. There were certain things that are natural. Or they are adịgide dịka ndị Igbo si ekwu n'okwu. Look, you see in let me use our own weather, for example. I nwere rainy season, I nwere dry season, I nwere harmattan. Now, ihe nchọrọ ịkọwara gị ebe a bụ na ọ dị adịgide. N'oge dry season, ịfụ na ụmụ osisi na-anọ n'ụkọ, ha na-agbụ akwụkwọ. Now, ha gbụchazi akwụkwọ anwa, ha reshape themselves. Wee banye n'oge a na-akpọ oge ụgụrụ. Amụtara onye harmattan, onye kwara ndị mmadụ ya sị gị na arọ ọbụla ụgụrụ mesiri ike na mkpụrụ osisi na-amị na-emesi ya very well. So that harmattan na-abụ oge
bụrụ isi ji achịkọ onwe ya ọnụ. Echefuna n'oge udu mmiri bụ oge mmiri ji ezo, ụmụ ihe plants ji enweta abundant food and water, everything in abundance. Now they will go and store it n'ebe a na-akpọ photosynthesis. Now ọ bụrụ na ha store their food there during the time of ọkọchị and the harmattan, they will be making use of those things they store during the time of abundance, during the rainy season. Ọ ya pụta ndị mmadụ Igbo ji atụ si na nke onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Yes, so asịkwa na he who does not plan is planning to fail. I want to draw your attention, my brother, onye ọma na-ege ntị. In life, if etu anyị si wee nwee 3 seasons na physical weather, etu a ka esi nwee 3 seasons na ya life experiences na ndụ mmadụ. So ihe adịghị adịgide. O nwere time ọ ga-abụ ọ bụrụ time of your abundance, ihe gbalakasa. Ụfọdụ ya asị Eze-Ana na o nwere mgbe ego gbara ya kasa, ihe ọbụla o mere ego a na-abịa. Mana onye nwere uche ga-ama na ọ dị adịgide, na mgbe ahụ ego gbara ọkasa ka ị ga-eji wee nwee ike to investment na-eputie nkwe ịba na ọkachi ka ọ ga-aja n'udu mmiri. So ibidocha iwe ihe oge ahụ ị nwere in excess, esikwara ka ị na-ego iPhone na-adachi ụmụ nwaanyị na-ebe atụrụ pati na-eme ya nwanne ya not planning well. Mana ọ bụrụ na ụkọ dị this year dividends, nweta uru mkpụrụ ịkụrụ, ọ ga-eme gị nọgide n'ofe, ọ ga-eme gị na-esoro ụtara n'elu anụ. Mana onye amara ahịa ama, onye ama na nọọ etu isi wee plan onweghị mere na ọ bịazi n'oge ọkọchị, marakụzi oge bụ oge ọkọchị na oge ụgani, that is oge amatan, mara ya maka ihe na-plan well. So ihe m na-achọ ịkọwara nkịta gị nwa na-ege m ntị na-esoro ụtara n'elu anụ, ọga o nwere oge ọ ga-eruo, ọ bụrụzi etu ahụ isi wee na-eche ka ọ ga-esi na-aga. Mana because of na a plan go life well, you will not even feel it. Ị gafekwa ya banye gafe oge ụgani, banyekwa n'oge abundant. So ihe na-achọ ịkọwara gị bụ na etu a weda dị, etu a ka ihe na-eme na ndụ anyị dị. O nwere ndị bụ na a na-agba n'ụwa mgbede ha ka mma. O nwere ike oge ụwa mgbede ahụ bụrụzi oge mmiri ozo ga na-ezo, ihe ọma na-abịa, osi n'aka ya bịa, osi n'aka ọgụ ya nke a butere ike, ọgụ ya nke ọdọ butere ike, ọ na-eri nyafụ nyafụ. Mana ọ nwere oge ọ nọ n'ụkọ, oge ọ nọ n'ụkọ ka ọ na-ama na-eji na-azụ ụmụ ya, maka na ọgwụ onye zụọ nwa ya ori uru nwa. Yes, so ihe ga-emezi ọplan. So ihe na-akọwara gị bụ na ihe ị ga-eme in life bụ plan cha ya, ị marụ ka ọ ga-abụ mgbe a ga-enwe kwesịrị ide enwe ihe dịka oge ụgarị, you will not feel it because ị balance go mara na ọ dị adịgide n'ọnwa mgbe nta balance ya. Mana ọ bụrụ na ị balance gị etu ọnwa mgbe ị nọ na up, you wasted those things ị ga-eji ya nọ as a spring to you n'oge down onye meziri onye ama ọnụ wee na akịrị ihe na-amịrị onye ego. Mana ọ because of n'oge abundance ya na iwere tii investment, i west ego. So ka ego ọnụ ọbụla ị na-spend bụrụ ihe wọtụrụ ya. Don't spend don't look for what you don't deserve or what you don't need. So enwere ups and downs, it's part of life. Daalụ. All right, sir. Because of our time, this will be our last question for today. You said earlier that agbaka mumbo bụ ego nni. So some people do say, I've tried everything I could to be successful in life, but nothing is working out. So we would like to know, what will one do to be successful? And another is, what must one do to remain successful in life? Because to be successful is one thing, and to remain successful is another thing. Thank you for that question. One, for you to be successful on earth, you must have your mentor. You must have a role model. You must have someone you are looking up to, that you want to be like this person. And I can tell you, I took my time to study some of these successful people. There are some certain things that are very common among them. One,
consistency. 2, they never give up. Problem people are facing that ndị mmadụ anaghị enwe ndidi. So ọ bụgoro na try ihe a ọ gasịrị ọrụ etu isi wee che, keep trying it. Keep trying it. So for you to be successful, you must think like successful people. Cut wastages, very bad. Let me give you an example. What was in the matter, the format, how to be able to make it in life. Whenever you have money, try to cut your coat according to available material, and make sure you keep some savings. Is that savings you are keeping will discipline you. It will make you how to manage money. Because if you are not properly disciplined on how to manage money, onye but if you go to a big man, nne ya nwere ego. Asị na nna onye nwere ego, mana gịnị mere? Na since nna ha nwụrụ, na ego niile avanishiri, na nna ha nọ n'ọkọt. Ọ bụrụ eziokwu. Ihe na-ese akọsị ihe ahụ na ụfọdụ ụmụazị amụrụ with golden spoon. Ụfọdụ akụziri ha ka esi akpata ego. Ihe ọ kụziri wụ chopping sin. Asị na ọnụ na-eri eri adịgo committed. O nwere ike every month mmadụ ka esi eji ata nkwobi na ata azụ point and kill. O ribego ihe adị corrupt. Ọnụ ya adịgo corrupt. Mana ọ marụzi ka esi akpata the money. Maybe onye na nna ya na-enye ya ego akụziri ọrịa ka esi akpata the money. Ma ọ bụ na na-akụziri ọchọ na ịnụ. So achọzie nna ya ahụ anọrọ ihe ọ mara emewo ego kere akpa, ma ego o ji akpọ drọg, ma ego o ji akpọ mkpụrụ mmiri. O jecha ofu ọgwa akantansi na-erizi eri ego n'etu a. Erezizikọtara ya ego kọmpanị ada. Otu mgbe bidoro properties. Asị na nna ya je ọ bụrụ eziokwu ihe mere ya bụ na nwa ha amarọ ka esi amaneji ego. Mana ọ bụrụ na from scratch na ịma ka esi mee gị fụ na ọ bụrụ ka ị pụọ ebe ọ bụla na esi ka ije na-eri big nọ na hotel a night 50,000 ị na-abụọ ya maka na ihe dị na ya 10 million naira akaụntụ ime ọ na ego a na-agwụ agwụ, mana ị nwere ike na-asị na ego ọzọ na-abịa nwata ọfọnwụ na ọ bịara. So ihe na-achọ ịkọwala gị bụ how to be successful. 1, cut your expenditure. 1, ọzọ cheki onye ị na-eso ọ dị successful. Onye bụ ya role model. Because if you really want to be successful, look for somebody that have tested success so that he'll be able to tell you how he look like. So ihe onye ị ga-eso bụ onye malụgolu etu esi grow money. Adịm ekwu maka onye butere ego mbute overnight. Maka onye butere ego bute overnight nwere ike ọfanish kwenti because o nwere ike o rie hope na ọtọ na-abịa ọzọ abịarọzi. So ihe na-achịkọwala gị bụ successful people icheke ndị anwa grow from scratch. That grow from scratch. Etu ha si amaneji ego ha wee na-ebini. O nwere some certain things o dị na-ayịrị onwe ya a na-akpọ delaying gratification. Delaying gratification. So about delay gratification, we are told how the founder Sir Tony Elumelu of the Zenith Bank, she will delay gratification born in Lagos, non rented apartment, were found a system we all know today as Zenith Bank. But I can tell you, they will only make the same amount of money by that 1980 something now. Obido, I think 88 or so. Obido, that's Zenith Bank. And when they got access to the same amount of money he invested to establish this system called Zenith Bank. But how with that money, they bastardize it because they don't want to delay gratification. So delaying gratification means you deny yourself some certain comfort because you are planning. So you must learn from the successful people. Today, if Tony Elumelu, some people have that kind of money. They use it to buy luxurious cars, build mansions. Then they couldn't they couldn't grow the money. But Sir Tony Elumelu got that money, still remain on rented apartment, lay foundation of grow that money. Today, if he needs to buy a mansion, he can buy because he delayed gratification. So what I can tell you, stop following in the every Saturday they made dorime. O mere dorime ahụ o mesi ebute ego ọ ga-eji bụ mmadụ echi. Ọ sịgo na ego na-abịa na ọgaranya Chukwu na-eme eze na ego eji ebe ọgaranya na ego dorime adịghị akwatu mmadụ.
ọga ego dorime na-akwatu mmadụ. O nwere ebe ya abataruo ego ga-egba agbọghọ mgbọrọgwụ ị na-emegoro dorime ọ ya kwatụsi gị. Mana mgbe ị ka na-ele foundation ọga ọgbọ foundation ile ị ga na-eme dorime ọ ya akwatu gị. Onye sịrị na nwaanyị ara akwatu mmadụ na aghọrị gị ọga dorime ị na-eji eme every weekend na họtel ya akwatu gị maka na ịgba ịbụrụ mgbọrọgwụ. Mana ego gị taa nchara gbanye mgbọrọgwụ ọjị ọga ịchọzie ime dorime o nwere ihe na-eme. So ihe m na-achịkọwa bụ ibido n'oge gbaa mbọ gbanye mgbọrọgwụ and onye ya agwaghị ihe a bụrụ ndị marụgoro how to manage money. Onye money misroad ama agwaghị ọ ga-agwa gị ji eme dorime n'ọwawa ofu mbịa. So ọ bụrụ ihe m na-ekwu maka ya ka m kwụsị ebe a na ajụjụ ama na ịghọtara ihe m kwuru nkọwa. Daalụ. Viewers all over the world, if you have not laid a strong foundation, avoid dorime. Abi? Yes. Makena village. Oh, yeah. All right. We have come to an end of today's edition of question and answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana Ugochitubelu on WhatsApp number showing on your screen right now. Ogbuefi Eze-Ana, thank you so much for your time. We really appreciate it, sir. Thank you. And before we go, do you have any advice for our viewers? Yes, if you are following me or you are watching me right in front of your television screen, Eziokwu TV, ị like nkuzi ihe n'ụta maọbụ na o nwere nkuzi ndị ọzọ ị chọrọ ịnụ gbasara ọdịnala Igbo, jee na my private YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ị ga-awọchị nkuzi awọchịkwazi over 1000 lectures anyị nwere na nkuzi niile anyị na-akụzi n'ọdịnala ụbọchị. Nke a bụ ihe na-agaghị ime. Ọ bụkwa ndị na-awọchị n'Eziokwu TV na o nwere Nollywood movie ọbụla ịwọchị n'Eziokwu TV a ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu movie productions. Ọ bụrụ na Igbo film, jee n'Eziokwu TV Nollywood movies. Then nke ọzọ chọkwara ịgwa gị bụ ịwọchịcha ya ọ ga-adịrị gị mma. Nke ọzọ bụ na echefukwana na anyị na-ele decoder SatView network. Ọ bụrụ na ị nidiri ya own decoder, it's totally free to air. You are not paying a dime. I nwere over 60 channels na ya bụ decoder, including wrestling, all the movies, American movies, Chinese movies, Indian movies, Nollywood, Nigerian movies, the cartoons, assorted cartoons, news, the Jazeera, the AIT, the channels of this world, and so many interesting channels. You can buy decoder. You can buy it from me because I'm a top dealer in SatView decoder network. So we are selling it 23,000 naira. So if you want to buy it, we can help you and we ship nationwide. Thank you and remain blessed. Again, sorry, don't forget my number I gave you before. Ọ bụrụ na ị chọrọ nwere ihe ọbụla ị chọrọ igota ma ọ na ị chọrọ ime order for decoder ma ọ na ị chọrọ ka agbalị gị family, send the message na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Daalụ. Thank you, viewers all over the world. Thank you, Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Thank you. See you next time. Thank you. Ndị enyi m metara onwe m na YouTube. Onwezie ihe ọzọ ị chọziri ka m meele gị ma ọ bụ na ị chọrọ ka ị chatịa m na WhatsApp, personal WhatsApp number. Send a message na personal WhatsApp number 0805 7837672. I repeat 0805 7837672. Ya ga-esi ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. N'aha Chukwu Oke nke pụrụ ime ihe na asị nka ngọzi nke onye nwaanyị nọnyere ụnụ ma gụnyere ụnụ mgbe niile. Daalụ.